ejidegokwanụ nwaanyị na-anụ di ebe ya na nwoke ọzọ na-agba iche na mmadụ be ewu. Ebe ya bụ nwaanyị na-etiri nwoke ọzọ mkpu ọtụ ka a nọ wee jidefa, nke bụ na ndị kọmuniti niile gbakọnyọ wee si na nwaanyị anụnwa na o mere alụ, na nke kacha nke bụ na mgbe ejidere nwaanyị anụnwa ebe ọ na-etiri nwoke ọzọ mkpu ọtụ, na ya bụ nwaanyị na ya bụ ife egute di ya, na mgbe a na-ajụ ya ajụjụ ọ dịka ya sị na ya bụ nwaanyị na ọ na-amụzifa nwa amụ, nya na ihu ya adịghị ka ihu onye ife na-egute, na ihu ya eredị ka ihu onye ya bụ na fakoghericha echi niile o je mekwa ife ọ na-eme, na ya bụ ife agbasaghị ọlụfa. N'ọkwa ntu anụnwa ka esi wee jebunye nwaanyị akpa ya n'isi. E wee na-akọwa na ife anụnwa na-eme na Cross River steeti, na nwaanyị unu na-afụ ebe na ya bụ nwaanyị na-anụ di, ọ nọ na di andị na di ya ka dị ndụ, na di ya anwụbekwa anwụ, na ya bụ nwaanyị nwere onye kọmuniti anụnwa na-alakwa ya, na ya bụ nwaanyị nọ na be di ya wee na-eje ya na nwoke ọzọ na-agba iche na mmadụ be ewu, o je na-etiri nwoke ọzọ mkpu ọtụ, daa di ya lasiwe ya iko, ya lasie ya iko, ọ lagbuo m na di ya ha ala ya ọfụma, na onye nwa ka ala ya karịa di ya, ya na-alasi ya ike, na mgbe ọbụla ọ gụrụ ya na ọ ya bịa nye ya. Mana di na-anụ di ya n'ụlọ ya ọya, nwaanyị akpachie ọkpịa, onye nke ezi ya ọya, nwaanyị abụghị ọkpịa. N'ọkwa ya ka ndị kọmuniti na-akọwa na otegori nwaanyị a na-eje n'azụ wee je na-alarị ya bụ nwoke bụkwa onye kọmuniti anụnwa, kama na ikofe a juziri otu mbọsị na-ejidelu nwaanyị anụnwa ebe ya na ya bụ nwoke nọzi wee na-ala ọshụ, wee na-agba iche na mmadụ be ewu, nke bụ na-ejidelu fakafa na-eti mkpu ọtụ, na nwaanyị ji mkpu ọtụ na-etisati ebe niile, nke bụ na onye na-agafe agafe ya anụ ka a na-etinye bụ mkpu ọtụ, fa wee gbabata ka a mara ife na-eme, maka nke nwaanyị na-etiti ka ọ lagbuo ya, nke nwoke na-eti ogbuo numo ọbọkwanụ m na-egbu ya, n'ọkwa nyanwa na-egbu m ogbuo m, nke nwaanyị na-eti ilu Ọnịcha gotalụ m aba, ije aba gotalụ Cross River steeti ọtọgbuo m. N'ọkwa ya ka a gbabata ọbụna nwaanyị na-anụ di na-eti mkpu ọtụ niile anụnwa ọ na-etiri nwoke ọzọ. Ndị ụlọ obodo wee ti ya mba na ya bụ nwaanyị na-aya ebo ya akpatie n'isi. N'ọkwa na be di ya ka ejelu wee ti ya ngwa ya paakị kọ ngwongwo ya niile, nwaanyị paakịcha, e wee kpọrọ nwaanyị wee kpọtarị ya ya bụ nwoke na-alarị ya, na ebe unu fụkwara obu akpa ya n'isi wee na-eje, na ọ bụrụkwa na a na-achụpụ ya n'obodo mba, na ebe ọ na-eje ebu na be ya bụ nwoke na-alarị ya ka o bu ya bụ akpati n'isi. E wee na-akpọji ya na ya bụ nwoke na fasi ya jezie ka nwoke ala agba nke ọ lafọrọ. Ka nwoke buruzie ya bụ ife hotel, ya bụ nwoke ya gwọrịbazie ya gbabazie ya ka o ti tọ ya, ọzọ ya ọpụta ụtụ ọgba aka m odo ọcha, ọpụta n'efie ọgba na-ekwe ikpere nna ana, ọpụta n'abalị ọgba funworu m ọkụ, ọpụta n'efie na chi na-efo na-eji ọgba benda ntelet gbaa na-ekwe ikpere nna ana, na ntu ọbụla o si wee chọ na ya larịbazie ya bụ nwaanyị na ya na di ya na nke ya na di ya ebigwe, na nwoke ahụ na-alarị ya na ya laba agbazie amala ebe famefo na fabido ma agbazie. Na ife na-ewedufe iwe bụ na mgbe ejidere nwaanyị ọ na-etiri ya bụ nwoke mkpu ọchụ, na nwaanyị anụnwa na ya bụ amụ o ji ịla n'ilo na o wute dịrịarị, na ọnọdụ na nhute si biko tigbarịa na ụmahụ ụma maọbụ na-ekwe nsu, maọbụ na nke nwoke eji swit na chingom wee lata ya, na o nwedịrị ife nwaanyị ka ọlụfa na-agwụgharị okpoghepụ anya na-enefafo nya na fa kwugheritisịa ka ya tie ebe a pụọ. N'ọnya ka fa ji wee ti mba wee kpọrọ nwaanyị wee jee bonye ya akpa ya, wee tie ya bulu akpati ya dịka akpati ozu, ya buru ya wee jebezie na be ya bụ nwoke na-alarị ya. N'ọtata ka ya na nwoke a ya anụbazi di na nwunye, na nke ya na di ya ebigo. Nwaanyị burukwasịkwa fa n'isi wee buru wee na-ejebe nwoke, na ya bụ nwoke na-ezubu ya bụ oshi ọhụụ, na tata anụnwa na ya bụ oshi abụrụgokwa nke ya, na ya buruzie hotelu, na onye ọ na-eje oshi na nke ya ete na ọ chọzi na ya bụ nwoke buruzie. Unu ajụkwa nwoke na ọ chọrọ ịnụ nwaanyị, na ọ bụgo na ọ chọrọ ịnụ nwaanyị, na ọ chọrọ ịnụ ya bụ nwaanyị ka ọ maka na ọ na-alarị ya ọshụ ka a ga-eji wee buruzi ngwongwo ya bụ nwaanyị wee bịa kerie ya bụ nwoke. Unu mana onwekwa ụfọdụ ụmụ nwoke na-alaike ụmụ nwaanyị nọ na di fa na-alarị, mana mgbe nwaanyị ahụ ti na dipụta esifafa bịa fa gbachasịa fa kụchasịrị pasịfa. Nwekwa ike nke unu kpọtara ya nwoke ọ ya adịzikwa nwoke mmụọ ọnụnụ, ma na-enwere ike ọ dụkwa ya mmụọ iyo di ya mmụọ ike ya bụ nwaanyị na-etiri ya mkpu ọchụ, mana o ruo na ọnụnụ nwoke ya agwakwa unu na ọ dụọkwa ya mmụọ ọnụnụ. Ama akwụkwọ m ife ndị mmadụ tikwa na kọmentị ka nna akọrọ unu na nwaanyị unu na-afụ ebe a gbalụ n'ilo o si na be di ya wee je na-ala nwoke ọzọ ọchụ. E wee ti mba na ya buruzie akpa ya ka ya bụ nwoke ọ na-eje ala n'ilo
ka o jezie nụ agba ya nke di ya nụfọrọ ya. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị nọọ ife anụnwa fitiri ụmụ nwoke na-eje achụ nwunye mmadụ, na ọ bụrụ na ezi etu a wee na-emefa n'ihi afụ na ụmụ nwoke ya achalụ nwaanyị ọbụla nọ na di, na si kedu ka nwaanyị ya esi wee na-anụ di, nwoke ọzọ ya eje chọrọ ọyị nwaanyị n'iro ma ọ chọrọ onye ọzọ ya anụ, ọ bụrụ nke anọbe mmadụ ka a ya agbakwa iyi isi na ya, o je na-aghọrị nwunye onye ọzọ ka ya bụ nwaanyị hapụzi ide enye di ya ọtụ ka ọ bịazie na-etiri nya nwa mgbu ọchụ. Na nke a lapụtago ya bụ nwoke, ebe ụfọdụ na-asị na-enwekwara ike ma ya bụ nwoke ọ chọrọ ịnụ ma ọ chọghị ịnụ, na ndị kọmuniti a ya tinye bụ nwoke na ọ ya anụrịrị nwaanyị a andị na ọ chụpụ ya, na fa ya abịakwa ebe anụnwa mara ife kpatara o ji wee chụpụ ya, ka ya bụ ife bụrụ ife ịda aka na ntị nyere ụmụ nwoke na-eje aghọrị nwaanyị nọ na di, ebe ụfọdụ na-asị nwaanyị a na-aghọrị ọ bụ ụmụazị. Nwoke ọzọ gbadie ọ sị na ya mba na nwoke amakwere ụdọ wee kpụta ya na bie ka ọ bịa tierie mkpu ọchụ. Ebe ụfọdụ na-atị nwoke nwa na-anụ ya ọ na ike adịghị ya nwaanyị ji apụ n'ilo, nwanne ụnụ amalọkwa. Ebe ụfọdụ na-asị na akpati nke o bu n'isi na akpati ozu ka akpati akwa, na akpati anụnwa ka o ji wee sibe nne na nna ya jebebe di ya ka nke di egonyere ya. Na akpati ya bụ nke ndị mgbe gboo, ọkwa na ebe aka dụ nwaanyị mma ka ọ na-atụkwasị di ya, ohu nke onye nwere ego ka o ya ego. Ọkwanụ nke nnụ ntị ka m wetara unu na-ejidegokwa anụ nwaanyị nọ na di, ebe o jelu n'ili igba iche na mmadụ be egwu wee jide ya wee tinye bụ nwoke na-abịa gwọrọ ya ararị ya na ya buruzie nwaanyị hoteelu ka fa na-abụla agbazie nya bụ ọtụ ma fụkwa n'itie.